Igbo people, Igbo Ndi Oma njem na asị m ka onye chi ya zelu. Onye ebe nnọta bụ na Zenith Hospital Abuja. Maka nwanne anyị nwaanyị a Chinenye Nnadi nke a si from Nnewi. I raised 21 million naira ka ọ bịaba Abuja. Ọ ya ka m bịa ifo for 2 months a ọ na Abuja. So wee bịazie Nnem ọ ya akpakwara gị mma n'ọnụ ka wagodo ụlọ Zeus family. Igbo bụ Igbo Ndi Oma njem ọnụ. Bikonu nke onye chi ya Zeus family ana m ekene ọnụ. Afọ Chinenye Nnadi anọ na Zenith Hospital Abuja. Ọmụwụ onye ereziri ego 20-something million. Mgbe nọrọ ebe a since 2 months. So mgbe m bịara ife a na-agbakọrọ n'ụlọ ka m chọọ. So m bịa ebe a ha kpọrọ m jedewe na ICU. So ego a nọ na ICU wee gbalịa. Since 2 months ana m eme dialysis every 3 days. Na-eme dialysis na-ego ọgwụ na-emegasị expenses ndị ọzọ ma ụgwọ họteelụ everything. Ihe n'ime ego a ka ezime expenses anọkọtakwa emekwa admit anọkọtakwa afọ m ejekwa mịa ya mmiri expenses na-ewe n'ime. So ego a ga-agwụ na nne ka m na-asị ụnụ Bikonu ụnụ gbalịrị na nke ụnụ mere na-ayọkwa ụnụ Bikonu ebe ebido na-ebido ka ụnụ metọpụrụ nya Bikonu ọ Chineke ya kwụghachi ụnụ. Ebe ego netinye na kapa gwa gị a sị na m na-ewetakwa ebe 40-something million. ọ na the hospital ka m nọ tata asị m ya kwụsị okwu ike ọ sị na ume o ji ekwu okwu adịrọzi ya okwu nke okwu kịta anyị esighị oyi ekwu na-ayọ Zeus family ebe anyị bidogoro ka anyị ghara ịlapịa n'ụzọ ọ bụ 1,000 2,000 3 onye ọbụla ị na-nwe na adịmokwu nwa ọ na-abụ nnọkọtasị ọrụ na-akpa mmadụ ka ego asị apụta mmadụ ole ka erezigolo ego this week since 2 months a na-enyekwu ego apart from ego nke nyere enye na-ayọ unu Bikonu ọ bụgodo 500 naira abịakwa m ebe a wee rụọ ụdị afọ ego a na-akpọ ayọ ka m na-ayọ onwekwa onye nye ego onwekwa nke a bụ nwa ya naanị ya na-abụọ mụrụ m ka m na-esi bido ya ebe nnọta bụ na Zenith Hospital a sị ka mmagodinu ka o si adị ma 70 million ma 80 million onye arụ dị amali ihe Chukwu mere ya ọ ya ka m na-adị na-agwa unu ọ dịka ma na-ekwu elika ọ bụrụ na itete na bed ịkwụla ọtọ gaa ije gaa nwee ije o nweghị ihe ọzọ Chukwu melụ gị karịa ife a ọ bụla asị ka nwụọ bịagodo n'ụlọ ọgwụ ka mmadụ sọ ihe anyị na-adị wọrịrị efu na ọ kwesịrị ịdị wọrịrị na-awọrị anyị ndụ bụ isi ka anyị ọnụ nwanne anyị nwaanyị ka m wee lalụ nwa ụla fonu m ọkpọgbugo m ma bido kọlụ ma nchọzi ka ọnwụ ọ dịka ọmụnwa ji mbe nchọzi ka njefugodo nwa anyị n'elu